Gọọmenti a na-akpọ League of Achina Women Professionals Law P ekesa akụrụngwa dị iche iche eji akụzi nkụzi n'ụlọ akwụkwọ Prima dị iche iche na Achina na kansụl Agụata. Law P gụnyere ụmụ nwaanyị bụ ndị Achina na ụmụ nwaanyị a na-anụ anụ na Achina, ndị gụchagoro akwụkwọ na ndị nwere ọrụ nke aka ha. Blessing Uchendu wetara anyị akụkọ a. Ya bụ otu bụ nke gbadokarịsịla ụkwụ n'ihe gbasara arụike na agụmakwụkwọ, nke ebumnobi ha bụ inwetazu ya bụ ihe na obodo Achina. Ụlọ akwụkwọ ndị ha gagasịrị gụnyere Central School, Obinikpa Primary School, Migrant Farmer School, Progressive School, ya nakwazi Primary School Achina. Ọtụtụ ihe ndị eji agụ akwụkwọ dị iche iche ebunyere nwata akwụkwọ ọbụla gụnyere akpa akwụkwọ, akwụkwọ eji ede ihe, mkpịsị odee nakwazi ihe ọtịta dị iche iche gụnyere ndị ọzọ. Ya bụ amụma bụ nke isiokwu ya bụ ụzọ ịpụta na ụbịam. N'okwu ya n'ụlọ akwụkwọ ndị ahụ agagasịrị ka onye prezident na ugbu a nke Lopi bụ Oriakụ Chinwe Mba kwuru na ebumnobi ya bụ otu bụ iji mee ka nwatakịrị ọbụla nọ na Achina nweta amụma agụmakwụkwọ bụ ịgba, ma kwukwazie na agụmakwụkwọ na ndụ nwata akwụkwọ ọbụla bụ nke na-eweta mmepe na ọganiru n'obodo. Oriakụ Mba, onye ọkaikpe, kwuru na ha ga na-enebara ụmụ akwụkwọ ndị ahụ anya wee lụọ na ha agụchaa mahadum iji wee nye aka hụ na ha chọtara ebumnobi ha ji bịa ụwa, ma kwekwazie nkwa na otu Lopi ga na-enye ụmụ akwụkwọ ndị mere ọfụma onyinye dị iche iche. Ọ gakwa n'iru too aka na-achị steeti a maka ịhụnanya o nwere nyegara agụmakwụkwọ, ma rịọkwazịa ya ka o bikodo dodo weta ndị nkụzi na ụlọ akwụkwọ ọra nke akpọrọ public school iji wee mee ka ụmụ akwụkwọ ahụ bụrụ ndị akwadoro nke ọma. N'akụkụ nke ha ka onye bụbu prezident nke Lopi bụ dọkịnta Adaku Aniebue nakwa onye prezident nke na-abịa abịa bụ Oriakụ Josephine Ezenachi dọrọ ụmụ akwụkwọ ndị ahụ ka ha were agụmakwụkwọ ha kpọrọ ihe, ma werekwa ya bụ ohere ịhụ na ha tinyesịrị uchu atụrụ aka n'anya ha. So I wee sị na obido tata o sita dịba mma na ọ dị gboo ọkwụ naanị ya, ọ bụghị obere ego. Mgbe ụfọdụ n'ime anyị ada akwụzi anyị ụgwọ ọnwa, ndị nọ yunivesiti ada akwụ anyị ụgwọ ọnwa, ọkwụnụ mana anyị siriri na anyị ga-eme ife anyị kwesịrị ime. Ka ọ na-anabata ndị otu ahụ ka ndị isi ụlọ akwụkwọ ndị ahụ gasị, nke gụnyere Anastasia Ọkpara Echere, Florence Ezeatuegwu, Edith Ikealuka nakwa Vivian Kpara toro otu ahụ maka ezi amụma ahụ ha ji, ma kwekwazie nkwa inye ụmụ akwụkwọ ahụ nkụzi na ọzụzụ bụ ịgba. Aga m agba mbọ hụ na ndị nkụzi na-akụzi ha ụmụaka na-eyuzizikwa akwụkwọ otu ha kwesịrị isi na-eyuzi ya, agaghị emebi ya emebi. Ya ha ga-eji ya gaa mụta ihe were ruo ebe a nwa onye isi ha kpọọ ha bịa kwuru na ha ga-eru. Olileanya ya bụ na ọ ga-adịrị ha mma, tụwa ndị akwadogoro na ọ ga-adịrị ha mma, ọ ga-adịrị ha mma ka ha wee nwee ike cheji obodo anyị adịghịkwa n'anyị mma n'ahụ. Ka ha na-agwa ndị nta akụkọ ABS okwu ka ụfọdụ ụmụ akwụkwọ ahụ na ndị ahụ enyegasịrị onyinye ahụ nke gụnyere Chialuka Ezeanokete nakwazi Kosisochukwu Ejimu nke onye kọwapụtara afọ ojuju ha nwere nyegara Lopi na ya bụ onyinye enyere ha, ma kwekwazie nkwa ịbụ ụmụ akwụkwọ eji ama atụ na ya bụ obodo Achina. Ndị otu ahụ gakwazi n'iru wee gaa neba anya n'ebe Resource Center ha na-alụ dị na Mbaroye Achina. Site na Achina nke dị n'okpuru ọchịchị Agụata, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.